Evangelist Ebuka Obiali Pride gokwanụ Reverend Fada Ejike Mbaka unu ya abịakwa ka unu nụrụ ife o kwuru ebe na Evangelist Ebuka Obi na-akọwa na o meghepụọ na ya wee kọọrọ unu ife melụ na amụma na egbe igwe ya agba ebe ụfọdụ nọzi na kọmentị wee na-asị ya na obere oge na fa ya hapụzikwara fa bụ ndị ụka ka fa ka agbazie na amaghọzikwa na ụka ka fa bụ ndị isi ụka na-akalụ ndị mmadụ ka oke amoosu ka fa na praktisizi n'ime ụlọ ụka na si kedu nke ya bụ na abịa n'ime ụlọ ụka ekwolo na anya ukwu na ilo na-asị eju ebe niile ndị nemofu na-azụ ego ndị mmadụ tụtalụ fa n'ụlọ ụka ebe ụfọdụ na-asị Evangelist Ebuka Obi na ya kwụzie anya bụ ife ka ndị mmadụ nụrụfe ife na ọgụ na mgbafe na otegokwa anụ ọfịọbalụ na Mbaka ekwugo nke ya na ya bụ Evangelist Ebuka Obi na ya asịzina na ọ bụrụ na okwuo na ya kpọọ okwu afa na nke ọ na-ekwu ebe a na ọ na-ekwu ka onye egwu na-atụ na ọ dụghọpụrụ adụ n'ife ọ na-ekwu na ịkpọkwudu Mbaka afa na okpokwu dị ya akpọ ebe ụfọdụ na-asị Evangelist Ebuka Obi na ọ bụrụkwa Fada Ejike Mbaka bụ ife gbachirie ka ọ ghara ime crusade n'Enugu steeti na ekwube na ya bụ Evangelist Ebuka Obi nọ under Catholic Church na bifo jee n'Enugu steeti wee mee crusade na Archbishop nọ na ya bụ diocese nke dị na Enugu steeti na ya bụ Evangelist Ebuka Obi kwesịrị egwu ya na ọ na-abịa n'Enugu steeti ka o mee crusade na ya bụ Ebuka Obi ekwesịghị ọnọkata ntụ ọnọ ndị Catholic Church ọmawa n'Enugu steeti ji ime crusade na si keduzi ife eji wee nwee Archbishop na ndenwa na ebe ahụ ọ bịalụ bụ diocese nke ya bụ Archbishop na ya bụ Evangelist Ebuka Obi kwesịrị ịgwa ya bụ Archbishop nke nọ na zone ahụ ọ na-abịa n'Enugu steeti na ọ na-abịa ime crusade na ọ bụrụ na Evangelist Ebuka Obi a nọ under Catholic Church na ọdụ free ije ebe ọbụla sọrọ ya na o nweghị onye ọ ya agwa o ruo mee ife ọbụla ọ chọrọ ime mee crusade mee night vigil ọ nawa kama na ebe ọ bụ na ọ nọ under Catholic Church na Archbishop nọ na zone ahụ ọ na-eje na o kwesịrị egwu ya na ife niile abụ biznes na ọ bụrụ na ọgwụ ya tụọ ego nke ọbụla emerụ eke 50-50 onye ọbụla ekporu nke ya na ya bụ Evangelist Ebuka Obi ekwesịghị ọnọkata ọmawa na Enugu steeti ma na-enwere Archbishop nọ under that Catholic Church nọ under that premises osi na oji ime crusade na ọ ya bụ Archbishop ahụ bụ ife nyere ọda ka a stọpụọ ya bụ crusade ọ bịara ime na ọ bụrụ Fada Ejike Mbaka na Fada Ejike Mbaka enwerekwa ikikere ịkwụsị ya bụ Evangelist Ebuka Obi crusade n'ọsọsọ Archbishop nọ under that zone nwere ikikere ịkwụsị Evangelist Ebuka Obi imekwana ya bụ crusade na nke anụnwa ọ na-apụta n'ihu akwụkwọ na-asị Peter Mba na-aya agwa ya onye nyere ikikere na-aya agwa ya onye sịrịsị kwụsị na agwazikwa ya onye na ya kedu ife ọ ya eme na ọ bụrụ na ọ chọghọ oluo na obodo ọzọ na ọ ya agwa Archbishop na ebe ahụ na ọ na-abịa ịma na ọ ya apụ under Catholic Church ọ malụ ka o si wee chọọ ije ọ na-eje na ọ na-anya na ọ ya afụ ndị Lord choosing ka fa si eje nke fa na enweghị ndị fa na-anọ ọda ebe bụ na fa chọrọ fa eje mana ebe ọ bụ na ọ bụ evangelist and nọ under Catholic Church na ọ ya agwa bishop nọ na zone ọ na-eje na ọ na-abịa. Do you think I am a fool? Do you think that if I open my mouth, the bomb will not explode? I'm asking you. If I open my mouth, the bomb will explode. I'm speaking to you. It's just because I decided to be silent. I decided to be quiet. I decided to be quiet because of respect I have for you, girl. You, girl. If it's not that, if I open my mouth, the bomb will explode. Are you not aware? Are you not aware? You, girl, don't you know I know the whole thing that caused problem? I decided to be silent. It is not good for you to lie. Because I have respect for you, girl. It's not good for you to lie. Because I have respect for you. Because I know everything. And if I set my own, bomb will explode. But for the sake of souls, I can tolerate everything. And for the sake of respect,
Watu walo pengo pengi tino pia